ijeme ya kwuru iya me ya kwuru iya ijeme ya kwuru iya me ya kwuru iya jeme ya kwuru iya me ya kwuru iya akwuru eju nkata iya me ya kwuru iya kwuru eju nkata iya me ya kwuru iya onye ga-ebu nkata iya me ya kwuru iya ọ dịka n'ogbe nwa ebutere crusade nwanne emekata na crusade ebe a nọ crusade emekata crusade nwanne pastor si in giving you shall receive nwanne ya mara ihe ejiwe so seed ihe ejiwe ekene chukwu ihe ejiwe so seed nyapụta ka ọ bịakwuo nwanne n'ogbe ahụ ọwụ ofu nwaanyị onye ala nọ n'ogbe nwanne mbọsị nwaanyị onye ala m kwadoro ọfụma yite akwa ma mma na-agafe nwanne ọ na-agafekwala onwe ya nwanne na smile nwanne ndị ọcha fri ozugbo kpọrọ the woman kpọgote na elu ọta ka ọ bịa so seed nwanne ndị nọkwa n'ogbe ama na nwaanyị onye ala mechie ọnụ ekwere ekwu nwanne were microphone nyere nwaanyị onye ala nwanne gezie ntị ka ịnụ ya nwaanyị onye ala kwuru nwaanyị onye ala ebido ozugbo ọsị ọtụtụ ezile na-eti eso asị a na ndụ ebe ama ọsị biko nụ onye mamịrị na-akpasie ike jijie na nje na-awụ ya awa ọ bụrụ ike adịla onye afọ ikuzijecha ebe ahụ ejenyu mamịrị onye afọ nwekwa ike matie aka ya were enye nebie ka ọ jenyuchite elie nwanne mgbe eji wee chọpụta na nwaanyị onye ala ọ dịgoro etu speed ka eji wee napịa microphone Isabel Saka FM on the West from Los Angeles, California, USA. KBSL One Love. Ijeme ya kwuru iya me ya kwuru iya ijeme ya kwuru iya me ya kwuru iya jeme ya kwuru iya me ya kwuru iya akwuru eju nkata iya me ya kwuru iya kwuru eju nkata iya me ya kwuru iya onye ga-ebu nkata iya me ya kwuru iya iya me ya kwuru iya santo ga-ebu nkata iya me ya kwuru iya